ewuo chukwu ewuo chukwu ewuo chukwu nna biko n'ihe akene ị na-afụkwa ibe na-afụo onwere onye ya n'ụmụ n'ụmụ ma ọ bụla gị ihe ala chukwu ọsịkwa ofu chi ka anyị na-ekpeli kedu ibe anya mụ na-afụ gị ewuo ma ọgwụgwọ nsọ kwuru okwu wee sị na mgbe ikpeazụ n'ibe ya emebe nweli mgbe ebidole n'ụwa a na-ekwu okwu wee sị na anyị nọzi n'ọgwụgwụ na anyị enwela oge ma ncha okwu nwoke kwuru okwu wee sị n'ụwa na-achọ mmebi n'ibe nghọta n'elu ụwa bụ na onye nwụrụ na nke ya agago obido ụwa n'isi mmadụ egwu agụ agụwe ewu mee ewu chukwu ewuo chukwu ewuo na-egedereke na-egede oyibo na-egedereke izuka mmanụ na-eji oreke Naijiria na-atụkwa n'ime egwu n'obodo anyị na-atụzi n'ime ụjọ ọ na-abụ ka mgbaba ọsọ ọ na-abụ nne dị ka mụ ya akwalitere ọ na-abụ ka ntibe mkpue ọ na-abụ onye dị ka mụ ya akọsabali eyi alili o alili na-egedereke izuga mara na-eji na kedu ka mụ eme ọ na-abụ ka nkwaba akpụ ọ na-abụ ka nkwaba akpụ ọ na-abụ ka mbebe akpụ Olise zọba anyị ewu mehi ewu chukwu akwalele nya ka mụ na-ebe ewu chi m agbalele nya ka anyị na-ebe na-ekeje ewu chi m ịgba m ololo ewu chukwu na-ekeje na-eke izuka mma na nneji ogogo ewu chukwu na n'ugbo n'ume ewu abịazianụ n'ime obodo ọ bụrụ igwe ka mba na-asụ egbube ndị na-enwere ego adali ụmụ ogbenye egbube n'ụlọ chukwu na-emeze na a na-esiri ya ngọụ njụwa eze na-abọ eze na-aba n'echi n'ovu ala maka na ibulu chi gị ụzọ enyi gbagbu onwe gị n'ọsọ chi gị gbakọ ụta ga-azụo nse ka ezue ga-alụwe na-ekedereke ịgbamolololo na-ekedereke izuga mara nnedo Naijiria ka mụ na-agwụ onye chetụ n'ibi ya chetụrụ kilo na si wee naba eziokwu ka mụ na-ekwuo abịa sị na ndị ọcha nwere nta nwee imo ma ọ dịzibe anyị na-enele ya anya anyị na-emeli ya nwa ịbatanụ na Naijiria ọ dịka ụwa na-achọ mmebi ive akarị ya akịka livivi elu na-ekedereke na-ekeje oyibo na-ekedereke izuka mma na nneji ugwu anya
tụba gị be nna gị ọ na-bụ nne dị ka ngị agbalidebe oke ike nọ n'ụlọ eke emeketa na ya ajụkwana ya ajụjụ n'eke dịrike ịgbamololololo onye si na nya ya azụ ịzọkata na na-azọba ndụ gị isi anala igolelike eziokwu ka m na-ekwuo n'eke dịrike izu ka mmara nnedo ụmụ wado n'ụlọ onumu ibe mbụlọ nya ka m na-ekwu oyi ndị na-eme na mfapụ odogwu je na-ebute ọgwụ na-adolugebere o nwere ọkwa ọgwụ ihe ebute olikete ebunu owere nwa gị ewu ọbụlụ nnekwu ire ụfọdụ ka Chukwu na-elezikwa akala aka basola ajọ ije emebe odogwu emeketa agbagbuo nya bụ onye akala aka abụọ naanị na-eke eji oke solu ngwele nwa mmiri ọgọkwanụ ngwele ya gọkwanụ oke Chukwu okookojugwu abụ nwa mmadụ eweli eje wepụbasịrị asị m nọ na dị mma ndị nna nwanyị unu ka mụ na-ajụ oyi na-egeje na-egeje omibe ejidegwa ọvọ obibe ejidegwa ọvọ ọkwa ọvọ ka mmụri eje eziokwu ka mmụri eje eziokwu na-agba agwa na ntị mụ ya ma bụrụ udo ekedịrịke ekedị igbo eziokwu na ndị nụ na ntị mụ ya ma bụrụ ndụwe okwu asị bụ nyanwụ ụtọ mana emesịa ma bụrụ ọnwụ edekwanele mmadụ ije azụ ka iwe chutu onye n'ọkwa ejikwanele nọ n'ọkwa omesiveni mmadụ ike ọ dị onye mali ma echie ọ dị onye mali ma echie na-ekedịrịke na-ekede igbo na-ekedịrịke izuga mara nnedo ewume ewu Chukwu na-ekeneli ụmụ ogbenye aka ụfọdụ nọsi n'ime nga maka na fe nwere mmadụ n'elu ụfọdụ ka ebola ebubo wele ebubo wee gbunu ebe anya ụfọdụ ka nnala iveva maka na fe nwere mmadụ n'elu Chukwu ewuwe Chukwu lote ndị nọ n'ụlọ ọgwụ ndị che na nke agago ndị che na mba ya mgbe Olise bịa biko zọba anyị Olise bịa biko zọba anyị o na-ekedịrịke osita dịba mma o nwanne m nọ dịba gbogboli Chukwu akwalili egwugwe m okwu ọzọ na nnukwu onumu nwanne m na nnukwu onumu egwu anyị ka anyị na-eti ibe Chukwu kwuru ka anyị na-eme n'ifu bi na-emela ọba ya ka ọba na-emelu uri eme na-ekedịrịke ịgbamolololole mbọsị amụrụ dike na mba Igbo ka amụrụ iri ya n'ụlọ sutu dike ndodogwu obiligbo ka mụrụ azụ eke n'ọbụla ka mụrụ na-ede n'ọbụ ive nọ mụ n'ime ozi ọma ka mụ ji eje ọrụ m ka mụ na-alụwo ma mụ emesịrị ọrụ m
ma mmụọ ya nala anawo na-ekerereke ịgbamolololololo na-ekerereke chukwu ewuwo chukwu ewuwo anyị egbula egede panye ka anyị jesu todogwu ekene ka anyị ji eje nwa zọji akụọ n'ume ekene gihe ọbịa bụla abụ ọbụla obele ọbịa n'ịma ntu mgbịlịgba odogwu nwa zọji akụọ n'ume ekene gihe nwaba ga na-ebotete abaga na-ebotete Chief Gozie mana onye nwa zọji akụọ n'ume ekene gị ọzọ agwụ owulu gbodogwu kpakpando na-ebotete Chief Gozie nwana onye nwa zọji akụọ n'ume ekene gị ịna nnukwu n'ụmụ nwa zọji akụ kpakpando na-ene ya na-eke jenu na-eke anyị egbula ekene wee jebe ọkwụ ụka ka anyị na-eje ọ na-abụ ebe kwue dike were ọsọ wee bịa mberede nyiri dike ma ọkwa mberede ka anya ji ede ọ bụ onye ka anyị na-ekwu eyi ndị Igbo niile Chief Dr. Sahajinus Mbonu ebe kuwe gị ka mụ na-akpọ oyi ị na-anụkwo n'ume ebe kuwe gị ka mụ na-atụ Chairman Hanglins Communication Company Limited ihe Chairman Hanglins Furniture Company Limited ọzọ ọkwụ ụga ka ngizi eje ebe kwe dike ọnụme kene ihe ọnụ ụga ebe kuwe ọnụme kene gị ọzọ na-eke jenu n'ike ologwu ekene ka anyị eje ike nga anị ọcha ogbu evi eze anya agwụ oyi na ana agbụrụ niile ọ bụ onye ka mbụ na-ekwukwekwe ike nga anị ọcha ike ngonume kene gị ihe ike ngonume kene gị ihe Chief Dr. Sir Franklin Anazodo ike ngonume kene gị ihe ike nga anị ọcha na ana agbụrụ niile Chairman Franklin Marbles Nigeria Limited ike nga anị ọcha ike nga dịle ọnụme kene gị ewu chi m ike nga dịle ọnụme kene gị na-ege jenu n'eke na-egwu m ka o si ara ọkwa ekene ka anyị ga-ejekwekwe ọ bụ onye ka anyị na-ekwu oyi mkpume ọnụme kene gị mkpume nke izizi na ana niile ọ bụ onye ka anyị na-ekwu Izuchukwu odogwu nwa nene ya Chief Izuchukwu Okafọ mkpume gị ka anyị na-ekwu oyi dike n'ụtụtụ mkpume ọnụme kene gị mkpume nwanne odogwu na nọba okpoko Chairman Bengala Group of Company onye ọba okpoko yi onumune kene gị na-eke jenu n'eke ewu meghi ewu chukwu anyị ewere ịzaga wee jebe anọba ka anyị na-ejekwekwe onye ji ịzaga wee bịa nnete bụ odogwu nwa nọ na ya ewu si m ọkwa ekene ka anyị ga-eje Honorable Sir Eugene Mba ọdịna nwa ọnụme kene gị ọdịna nwa wee kụra na nnaba niile ịdị na nwa wee kpara ike na-akarị ego nye aka gị na-eli oyi ọdịna nwa eli akụ oche nwe ewu ọnụme kene gị ọzọ
na-ekeje n'eke na-ekeje oyibo na-ekeje n'eke izu ka mma na nneju anyị azọla ijele wejebe ọzọ bụrụ ka anyị na-agba mmanwụ ka njesu tọghị m ndị nwọlụva ka anyị ga-eje Chief Benjamin na Linze ayali ihe gị ka anyị na-ekwu ezu nwa ikolobi odogwu n'ọzọ bụrụ niile ayali ya kwue nnekwu ibe nya ka ndị na-eme ị na-anụkwala ihe nyabụ ibe nya ka anyị ji akpọ mmọnwụ ayali ya odogwu nwanumekene-gihe na-ekeje n'eke ngaraba dịbụrụ ego mudere enugwu na-eke n'ugbeligo nne ka mụ na vanibe nna m ka nje zute nna m egwu anyịnya ka anyị ga-eli Chief Akụ Nwavajana obili igbo nke ka anyị na-ekwu oyi ị na nnukwu nnume nnekwu nna gị ka m na-ekwu otu dike mụlodogwu modogwu abụla bụ otutu izu ka mma na nneji onye nwere uche bụ nya ya ebi oyi na-ekeje n'eke na-ekeje oyibo ka njekwedude nwanne m ọrụ obodo tupu mmelozo ogbuevi ite esi igwe na nnagdeje niile chi nwoke nwanne m obili igbo nke kọdụ na-akpọ ị na nnukwu nnume chi nwoke gị ka mụ na-azụ ịga na-eje nnabata ive ngọlụ n'ọvọ obili ga-adọgbu onye Brazil ebe ive niile na-eme ewuchi m obili ga-adọ n'umekene ka ọzọ na-ekeje n'eke na-ekeje oyibo ngaraba debule umudere egwu anyịnya ka anyị ji eli oyi chi nwoke gị ka anyị na-ekwu obili igbo ndị ka anyị na-akpọ oyi na-ekeje n'eke na-ekeje oyibo na-ekeje n'eke izu ka mma na nneju na-eke na-akụ nwa ọnọ m na-ekwu ine mmanya na ndị afụ okwu ọzọ bụ nwanne m okwu ahụnya ka anyị si bịa izu ka mma na nneji onye nwere uche bụ nya ya ebi oyi Akụ Nwafọ Junior ya na okwu ọzọ odogwu nwanne nne ya na-ekeje n'ekeje ngaraba ga-ebule umudebe egwu anyịnya ka anyị ji eli oyibo okwu ọzọ numekene-gihe ewume ihe wuchukwu Akụ Nwafọ numekene-gihe ibedugwu gwụrụ onye aka anyị na-eme okwu ọzọ numekene-gihe ịgbamoko n'eke ịgbamololololo ịgbamololololo ịgbamokogogogo ịgbamololololo izu ka mma na nneju